elu dị ihe ihe ka ọ na-anụ m ụwa onye ememere na ọgwụ bọọlụ apụtakwa na-eto otu hụ m ahụ ụmụachi ibe m ka na-ahụ ọhụrụ asị ha na ahụrụ ha ebe ebuliri ha n'ọkwa dị elu ma ọ na-ahụ ebe e nyere ha branch mepere m branch ebe m ga-anọ ya wụrụ chọọchị kem mgbe ọbụla a ga-ahụ m ọhụrụ ebe ụmụ agbụrụ achịga m ahụ m ọhụrụ ebe dimon nwụchiri m n'ime onye ahụ na-esi m ụtụ osi ọwara na-agba ya esunu ga-ahụ ga anụgba m nke obodo ha ka m esipụrụ m 7 demon ka ahụrụ na arọ chịga m afọ wara ha ole n'ime pit maka chukwu ịsọ dị ka m ahụ m ụdị ọhụrụ n'ọzọ mba gị ọgụ ekwuru demon ote mgbe ọla ha na-ahụ m ilu ụdị ọhụrụ ụrụ ihe eke ọ bụrụ na m na onye na pastọrọ na chọọchị na-ana ahụ ụmụachi ibe mgbe ụfọdụ enye ọhụrụ ahụrụ nke ịzụrụ moto ahụrụ nke ịchị moto ki ahụrụ nke ịchị m na ibi n'ụlọ mara mma ụdị ọhụrụ m ada abịaga ebe m nọ chaa nwere m lọk ụdị ọhụrụ m ọwa ọhụrụ njọ a ga-asa ahụrụ n'elu mọnke achị mọnke nọ n'elu kechi ọsọ ahụrụ ọkụ na-eme nwaanyị ka obu odo na-achị m ọsọ kodu ọwụ 7 demon mgbe demon ọkwanụ m nwa kọsịrị ya ọmị kọsịrị ya maka ọsọ ịrekwa na pastọ m bịa nkata achụkwa ịbịa nga m were ekpere gbuo ọmụnwa kọsịrị m ndecha ebe m ga-aga iti gị aka ya hụ na Abagrango nwokozu Abagrango ọgụ waka senduru there ọgụ with the next demon aga divert into me asị m amara nụ na because ihe otu ara na-echebido from ntanwu na ikofule ndị mbụ tamụ tamụta ji sekwe nwe oyi glama full ote ka ị na-egwutu ha ọnụ ihe ụlọ na-agbasara gị iti gị ọnụ ụka na m kwugide ngị iwala demon ọwụ ọwụgụ iwe otu n'ime demon ọha asa ejipụtara mana wụrụ gị maka chukwu enweta m you cannot gotten me not now not ever dimkpa ọma ha ka gị gị ngụde wegote ma nwe gị ọsha kpacha anya gị na village nụ ka ị pụtara ụwa si na enwedị ihe owe dị mma ya ụmụachi begoro nọ na cities na-eme exploit were ndụ ha na-arụrụ Chineke ọrụ ka ị bịa n'ụlọ nga atọ isi were ọnọgụ pentie agaghị oge ọzọ ma agwa atagbodo gị kpọ mbaskal nna lekwanụ m ọkwa akwụkwọ si ji ihe kwuru na gị rure nne na nna gị isi ọwụ isi ọka m mere mgbe Baịbụl siri ure nne na nna gị isi ha sịgị tọọla nne na nna gị isi enwe mgbe ọsị nwoke tọọla nne na nna gị isi Baịbụl ọsị nwoke dadala nne na nna gị dada enwe mgbe asị gị were dada wụsara nne na nna gị ka ọnụ rio chọọ ọnụ red wụrụ penti ọnụ penti isi agaghị oge na vileji agwọ ga-atagbugo ọgịkọ ga-ata emere gị sef dasị mmadụ hụrụ onye ta angwa n'ụzọ ya asị ya mee ya acknowledge gịnị ezigharị na ewerela m nsogbu na take time ameke na-ata aka n'ezinu onye nsọ dị ka m etiri ude onye tere mmanụ ka ị na-ata aka n'ihu maka chukwu eluigwe ga-ata gị aka ọ gị ka a ga-ata aka nlele onye nsọ lee otuko otu gịrị ibe gị eyi sutu gị eyari kootu deti pra baịbụl m na-amụtọ ọrịarị giri sa andas agodi onye na-arụ shu na paakị ọhụrụ isi mmi paakọ ngwa paakọla m ị ga-agbalị chọọ ihe oke nze paakọla m sọrọ lilili pụọ ibe gị enwecha
chọọchị ala alụ ihe na ịgaghịga street by street enyere ụmụaka nsogbu mrụbishọ ọ gbasara gị nna ahụkwala m echi ọzọ gị la akparị nwa gaghịrị ka m ime onye wụ nna gbarakwa ọgwụ gị nwa mme ọ dị ọkwụlịkwụlị ewele ha ntọ n'ire were ntọ n'ire oke atọji oge ya n'ọnụ mịọma onye iwe onye ka iwu na-awụda onye oshi iwu onye na-awụda hand robbery enwere ihe ọ dị nọ na vileji nsi na anụ na-aga gịtụ onye ga-atụrụ ewu ya n'ime ọhịa ị gara egbu n'egwu ndị mgbe gburu n'egwu gbukwa ego katapila kwọrịa agụ idiot ilechara nwa kpụrụ okpukpe oku n'ime venyard tọọ m aka eluigwe ga-atụ gị aka agaghị m ebile m sị gị ndị na-ahụ ọhụrụ ahụhụ dimon ndị mmụọ ga-ahụ gị ewu mkpi na-agbụrụ ọra ịbịa nga asọ lililili ebe ewere dị mma bechia gị ntị n'ire mgbe a mụrụ gị ahapụ gị ihe gị buru ya eto eche ka ị ga-atagide nyere tochido wande gị nwụọ for nothing Amadioha jam kwa ahụ ilecha m anya na-eme m consign onwebeghị ihe ịhụ ma afọ ndị na-ahụ dimon ọmmiwe onye eji ha eme eksperimenti n'ime ụlọ ụka ewu hụ dimon ọ n'isi m ahụ agbara ọ n'isi m ahụ agwa ọ n'isi m ọmmị mere ọ n'ọtọ ọnọrị ọ mụ na ọ nọ na Paris ma mejide ekperekpe gbuo m ụnụ kpọ m onye ara nwatakịrị na-agụrụ onwe m werekwe mmụọ Chineke tigoro onwe m a na-eluzugad m a na-enye m luzugad mụa ga-ala niile n'iyi mụa ejebe egwu akwa kọrọ gị ihe mere na ya na chere ma akparị gị brọda Imo ịta gawa biskiti na gra esiri ọnụgo eke ọwụnụ ọwụ made in China ka ọ made in Nigeria ọmụma osole asị m na nke nwanne m nwaanyị ịmadụ nwanne m nwaanyị ke na-ere ihe n'afọ ke naanị ihe mere n'ụkwụ ịma ya ọ ya ọ nga ka alụ ya na na-eme ha gacha ahịa ma abịa nga abịa nga nna abịa ezuru ike ọ na-eme ha gaja ahịa gị bịa n'ụlọ ha nnọọ ihe nke ike bụ n'ụlọ anyị ihe na-ekwugharị nga abụrụ ibu ma ndị ngwọrọ ma ndị isi na-adị mma so nwunye m nwaanyị nga alụrụ ya nga ka m na-abịa a na-ezuru ike mana ị na-adịwa ma ha pụọ elego n'ebe isi aga m ịtọ ọta mkpụrụ obi m tụrụ taa enwere mkpụrụ obi ote na-ekwesịrị mkpụrụ obi ote ekweji ya n'ala eze ma chi atọọla m ihe ọta na-awa akwa nsọ ọsọ nwa okorobịa awụla awụ na-enwedo ọrụ aya ndị mma na mpọchi ya na-agaghị oge ụlọ lekwa elekwa ọkụ ma onye ahụ ga-aga oshi otu ị na ugbo a dị mkpa ma ka gịnụ gị kwa uwe blak and blak na-agba mkpọ onwe gị na ndị mma na-gaji ọrụ taịm ruo mgbe ibe gị ji agba mbọ ka nwoke ote m na ugbo esi m ntọgha mkpụrụ obi m tọrọla taa tọkpute n'ala eze ma chukwu ọha ka elu n'ala gị na-agahụ gị home to home ndị mmadụ pụsị ya ịmadụ otu ị nọ nga ugbu a akwụkwọ nsọ ọsọ otu ị nọ ya asụ onye na-enye bụ onye a ga-enye ọ bụ mmadụ ya ọ nọ n'akwụkwọ site ebe ọpụpụ gbagotebe onye ọbụla na-enye ọ bụ onye a ga-enye otu ị nọ nga ugbu a achọghị m na ị na-awọ m enweghị ọrụ ihe na-ebute ya n'ọwụwa gịnị enweghị ezi obi gị ga-adị ọcha ịgide enwe ọrụ tom biskit bụ esiri ndị gị tara ihe nke otu ọ na-amasịkwa m ịmadụ sọta ị na ugbo ị kwesịrị gị nnọte gị nwa gị aka were ihe nye m ele na-ekwuru ihe a ịma na ahụ m big boy otu ị hụrụ m na ewede ihe ndị ahụ enweghị ihe ọwụrụ m ọ biskit nye m biskit m esoro gị tawa asị onye nyere ya enye ote m na-aga ụgba na-atụ ata mkpụrụ obi uwe onye na-ezu ozi ọma enidiri m ndị mba were ọwụmachi be gị kụrụ na mkpụrụ so gosi dị n'ime m isi ole si dị mbụ m ga-eji ndị ọdọ I'm a big boy. I can give you anything. Ihe anyị hụrụ wee ego ihe a wee ego so ụdị m sị gị nye m biskit ya dị ka enwere ziri ihe ọzọ ụtọ dị na ị nwere ike jide nke ukwu ma ejidekwe nke nta so e kwesịrị ime ebiakwara gị nye m nke ukwu ọta eluigwe siri dee onye na-enye enye ka a ga-enye ọ bụ eziokwu so biskit ya agwụla agwụ ihe mere ị ga
ọdịda ahụrụ enukwa ịgbalị ala at least ka nyere m ụda ihe ụlọ ibe gawa nga nwunye nwaanyị ma ọ na ya ma ọnọdụ ya o kwesịrịla gị ọ nga nwunye gị onye bịara nga nwunye emedi ihe ọjọọ nwunye gị pụọ bịa n'ụlọ ya nye ụlọ ịhụrụ wure ọ nga nwunye gị ka ọ mechapa ugbu a ka i kwuru okwu enwere otu nwaada m na-eche nwaada ahụ nga anyị na-abịa mit ka iche gị m nwaanyị gaa ọrụ che m esi ọgwụla ọ fụrụ afọ mana ọ fọchara mgbalịta nkoro ịgbalịala nye Kraịst onwe m ka nke ịgbalịala nye Kraịst onwe m ndị chọọsụ ọ wụrụ ịghọrị ka ị ghọrịrị m ihe nara m nke m ji si m nye Kraịst onwe m mụ na ya ga